Ndị Igbo, ekene m unu. Ndị Igbo m ji eme ọnụ, ekenekwa m unu. Nke onye chili ya zelụ. Igbo amaka, Igbo dị mma, Igbo atọka, Igbo asọka. Abụ m nwaada Princess Ify Chike Anijekwu, ide nwanyị. O nwere obele ife m ji maka ya wee bịa sị ka anyị tinye nị ọnụ. O nwere ife na-eme nwoke na nwaanyị ga-anụ, o mete aka ị nụ na fa agbasana. Ife a wee bụrụ nsogbu n'ala Igbo gburugburu. M wee sị ka m bịa ka anyị tinye ihe ya bụ ife ọnụ. O nwere ife na-eme a gba nkịtị a sị na okenye anọzikwa, enwe amụọ n'ọgbụlị. Ụmụ nwanyị, o nwere ka esi eme, o nwere omume anyị nwa bụ ndị Igbo, o nwere ka anyị si eme, anyị nwere culture. Igbo nwere omenala. N'eziokwu, ọkwa ị fụrụ ụmụ nwoke a na-agba n'ezi, i nee anya mgbe ụfọdụ ọ na-abụkwa na anyị bụ ụmụ nwanyị na-ebute ndị di anyị ji agba n'ilo. Nne, biko ka m gwa gị, o nwere ka esi eme. I nee anya fụ na o nwere ka di gị si eme. Ndị Igbo tụrụ n'ilu sị na nwaanyị mara obi di ya, sị na o ji ọgwụ. Ị bịa, ị na-adalụ di gị, di gị jechaa ọlụ bata, ị nabata di gị, sị ya kedu ka o si jee, ọ jekwala ọfụma. I buteli ya mmiri ọkụ, na ọ bụ na o nwee ka ụbọchị si dị, sinyere ya mmiri, were mmiri ọkụ buteli ya wee wụọ arụ. I buteli ya nri, mee ya ọ dịka o feel nọ na ọ nwoke ka ọ bụ n'ụlọ. Buteli ya nri, o lie. N'eziokwu, o nwere nwoke ị ga na-adala otu a, unless ka nwoke a bụ beast, bụ na ọ ma nda na-adalụ gị. O nwere ụmụ nkata di na nwunye na-akpa na ha nọ na bed. Ị nọrọ mgbe ahụ, ị kọwalụ ya ka o si dị. N'eziokwu, o nwekwara ike ọ bụ na o nwee ka di gị na o nwee ka o si, ị na-ene ya anya na o nwee ka ọ dị, i duli ya gaa ebe ndị oyibo na-akpọ salon, barber, ebe a na-akpụ isi. Ọ kpụchasị isi, ọ bụ na anwụ isi dị n'isi ya, i je gote dye, welu dye sachapụ anwụ isi, mee ya ọ dịka nwoke ị chọ. I nee anya fụ na o nwere ụmụ ihe boxers, toiletries a ị ba afịa, enwere ndị dị cheap, o nwere ndị na-ada agala ọnụ, i gotere ya ndị a, di gị adịkwanụ ka ị chọ. O nwere nwoke ị ga-emechala ihe a, ọfụ ọfụcha ihe a, ọfụcha ụmụ ihe ị na-eme, ọ bịa ọ na-agba n'ezi, ma ọ na-emekwesị gị omume dị agha. N'eziokwu, o nwekwa ka ụmụ nwoke si eme. O nwekwara ụmụ nwoke gbara ọrụ, ha gbara ọrụ. Na otu a ka ọ dịkwa anyị bụ ụmụ nwaanyị, o nwekwara anyị bụ ụmụ nwaanyị gbara ọrụ. M wee sị ka m buli ya wee bịa ka anyị tinye na ife ọnụ. Ọ kakwa mma na anyị na-ekwu ya, na anyị na-etinye ya bụ ife ọnụ, ka a malụ ka onye otu anyị bụ ụmụ nwaanyị ahịa kezi ihe ọkụ m na-anyụrụ.